onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ Chukwuma Soludo na ịhụ na enwere ezi nche ma bụrụkwa onye njikwa steeti coordinator nke amụma ọrụ ọtawike ihe ịga n'anya n'ime Anambra State bụ Joint Enforcement Team ANJET bụ retired Air Vice Marshal Ben Chiobi na-ekwu na gọọmenti steeti a dị uchu imemi na aka ọrụ ndị agboro ya na ndị na-anaka ego otu esi n'ụzọ iwu akwadoghị n'ime steeti a. Air Vice Marshal Chiobi kwupụtara nke a na njem a gara ịgbaziri ndị mmadụ ihe dị iche iche ha kwesịrị ma ya na izisa ozi nke ANJET wee gaba na Ogbunike nke kansụl ime obodo Oyi. Chibuzo Koye ji akụkọ abịa. Ya bụ ihe nkụzi ihe bụ nke batara ndị ọrụ nchekwa ụzọ nke gọọmenti etiti akpọrọ Federal Road Safety Corps, ndị na-echekwakwa ụzọ nke gọọmenti Anambra Steeti akpọkwara Anambra State Traffic Management Agency, otu na-ahụ maka imemi na mpụ na aghụghọ nakwa idebe Anambra ọcha akpọrọ Operation Clean and Healthy Anambra, otu Red Cross Society ngalaba nke Anambra Steeti tinyekwara onye isi ha bụ ọkammụta Peter Kachi na ndị ọzọ gasị. Ya bụ ndị otu gara n'ahịa dị iche iche nke dị n'okpuru ọchịchị Ogbunike, Ogiri, Ọnịsha nakwa ndebe gbara ya gburugburu. Mgbe ọ na-agwa ndị ahịa okwu ka onye isi otu ahụ bụ Air Vice Marshal Chiobi mere ka amata na ya bụ otu ANJET bụ nke ekepụtara iji memina mpụ na aghụghọ ori dị iche iche iji hụ na mpụ na aghụghọ ndị ahụ na-anara ego iwu akwadoghị nakwa ndị na-akpagharị n'okporo ụzọ na-anara ndị ahịa na ndị moto ego n'ụzọ iwu akwadoghị. O mere ka amata na ya bụ otu ga-alụ ọlụ etu o kwesịrị iji fụ na ebumnobi gọvanọ Chukwuma Soludo bụ nke emejupụtara na steeti a ma rịọzie ndị bi na steeti a ka ha na-enwetara otu ahụ ozi mgbe ọbụla ha hụrụ ndị ọnyakpa enyi ozi ahụ. Ya bụ onye enyemaka nyegara gọvanọ gara n'ihu wee dozie ụmụ ntorobịa nọ n'obodo dị iche iche aka na ntị na steeti a ka ha gharazie iji anya ike maọbụ ojoro na-anara ndị goro anị nke gọọmenti nyegoro akwụkwọ ego ma kwuo na gọọmenti nke ọkammụta Charles Soludo agaghị anabata ajọ agwa dị otu a na ndị ọbụla aka kpatara ya ata ntaramahụhụ. Nnukwu onye enyemaka pụrụ iche nyegara gọvanọ Soludo ebe o metụtara nchekwa bụ Maazị Chukwuma Ọkpalaezeukwu kweziri nkwa na ha ga-alụsi ọlụ ike iji hụ na ebumnobi eji guzobe ya bụ otu bụ nke emejupụtara ma mee ka Anambra Steeti bụrụ ejiamatụ. Ụfọdụ ndị isi afịa kwuru okwu oge emere ya bụ ngagharị kenere gọọmenti steeti a maka iguzobe ya bụ otu ma kwe nkwa na ha ga-agbanyere ha ukwu iji hụ na ha lụrụ ọrụ ha nke ọma. Ya bụ ndị otu bụsi akwụkwọ nke edegasịrị ihe dịka tụọ ụtụ isi gị, kposa ahịhịa ebe iwu kwadoro, na-edebe iwu okporo ụzọ, anyị achọghịzi ndị agbero na ihe ndị ọzọ gasị. Site n'Ogbunike nke dị n'okpuru ọchịchị Oyi, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.